Ngwa ka anyị gaa n'iru n'aka ụwa nke abalị taata. Aha m bụ Obi Ajụlụso Oke. Gọvanọ Anambra steeti bụ Ọkammụta Chukwuma Soludo ekwego nkwa inye ntọrapụ nyere ndị ntọntọ nakwazi ndị nọ n'otu nso maka ndị na-ebugharị ọgwụ na ndị agboro nakwazi ndị ohi na ndị na-anara ụgbọala na ndị na-ama aka na akpa na ndị ọzọ na steeti ya bụ ndị nwere ezi nchegharị. Gọvanọ anyị kwere ya bụ nkwa oge o ziri ndị Anambra ozi na gọvanọ Soludo dị n'Amawbịa ma kwuo na nke anụ ga-adịgide wee ruo n'isi nchereba ọnwa Febụwarị 2025. Onye nta aka anyị bụ Ejike Abana pụtara anya ụka. Gọvanọ Soludo mere ka amata na ọchịchị ya dị njikere inye nnabata nyere onye omekome ọbụla chọrọ iwere onwe ya nyefee ya na ngwaọrụ ya n'udo ma kwukwa na a ga-ahụ na onye dị otu a bụ onye eletara anya nke ọma ma kụzikwara ya ụzọ dị mma esi ebi ndụ. O kwuru na onye ọbụla chọrọ isonye n'ohere a ga-apụta gaa n'ụlọ ọrụ na-ahụ maka nchekwa. O kwukwara na kemgbe ọ malitere ọchịchị enwere ọchịme obodo asatọ bụ nke ndị omekome jichiri ya na-akpa mkpamkpa mana ka ọ dị ugbu a ejigoro nwayọọ wee memila ndị mpụ na aghụghọ a.